ana m ayọ gị biko emela anyị ife dị na ya gụọla anyị ọjị ife ga-eme n'owe na aga m ewere ose ọjị maka na o nwere ka esi ejebe a na-ewufe ose ọjị n'azụ ewufe ya n'azụ agbawa ya ka ose ọjị ghara isi asị gbawa ya ka igbo bụ igbo nwee ike ghọta ife a na-eme agbago ewetaje n'iru wee na-asị na igbo ga na-aga n'iru ihe ọjọọ ga anyị n'azụ a na-asị n'azụ ụka mana iru kakwa ya bụ anyị na-ayọ Chineke ji ike niile ka ọ na-anya ọjị a taa n'ogbe ka anyị taa n'ibe maka na ọ bụ onye a jide mma onye awanyere onye afọ erie ya bụ anyị na-ayọ Chineke ji ike niile ka ose ọjị a nwee ike tụọrọ anyị ọjị a n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Ndị kamera unu edeti ya amen unu alọrọ ebe a ya mba ka nyekweghị ose ọjị ka daalụ iwe jụtụọ onwe gị. Nke a ka njọ na-akpọ alligator. Ya bụ na igbo bụ igbo anyị ji ọjị n'aka. Ọjị bụ omenala jikọtara igbo niile ya bụ ọha mmụọ na ọha mmadụ nọ n'igbo. Ya mbaba nyere anyị ọjị anyị egozigo Chukwu eze Chidioke Abiama ọjị a ka ọ taa anyị n'otu n'ogbe ya taa n'ibe n'ibe. Anyị ji ọjị a anabata ọnwa ọfụ a tụọla anyị wee na-ayọ Chineke ọ bụ ọnwa nke anọ ị na-anya n'ọnwa afọ ị ga-afụ nọ afịa na anụ ụbọchị na anụ Igbo jiri bili. Igbo sị ndị ga-abịa ụwa ha abịa n'ụbọchị afịafa ha gaa na ụbọchị afịafa maka na onye a mụrụ n'Igbo ọ bụrụ na Eke ọ bụrụ na Orie ọ bụrụ na Afọ ọ bụrụ na Nkwọ ụbọchị ọ ga-anwụkwa ọ bụrụ na Eke bụ na Orie bụ na Afọ ọ bụrụ na Nkwọ. Eji sị na esi ezi ọfọ abịa ụwa si ezi ofe anọ ụwa si na ọkụkọ na-akpa nri anya ofe agaghị akọ ya ka ife na-egbu ọkụ na-esi n'elu were abịa nwe na-asị na ọ ga-adịrị anyị mma ọ ga-adịrị gị mma ngwu iji akọ agaghị akwa akụferecha ọ gadara awụ ngwe na-agọ ndụ mmadụ niile ndụ ọha mmụọ ndụ ọha mmadụ nọ n'Igbo